Igbo makano Igbo mụrụ nze m ọzọ nke onye chiri ya zeruo mụnwa bụ Maazị Chimeremeze nke eji aka m bụkwa nwanne gị Uncle Eze. Abịakwara m ọzọ taa inyere gị aka ma nyere ụmụ gị aka ka ha mụta ka esi agụ ọnụọgụgụ Igbo site na 21 ruo na 40. Kedu ihe m ji eme ya? Achọrọ m ka ụmụ gị na gị nwakwa mụta ya nke ọma ka o wee baara gị baara ndị be gị. Ngwa soro m ka anyị jee. Ọnụọgụgụ Igbo numbers 21 to 40. Number 21 21. 22 22. Please, but I can cause. I can begin. Pick up action. Ọnụọgụgụ Igbo numbers 21 to 40. 21 21. 22 22. 23 23. 24 24. 25 25. 26 26. 27 28 28. 29 29. That's 29. 30 30. 31 32. 33 33. 34 34. 35 36 37 37. 38 38. 39 40 ị na-anya nke ọma ị ga-achọpụta na ọhịa ga-arụ ma ọrị. Onweghị ihe dị n'ịmụta ka esi agụ ọnụọgụgụ Igbo. Onweghị ihe dị n'ịmụta ka esi agụ ọnụọgụgụ Igbo. Ọ bụrụ na ịtọ ntị gee ntị nke ọma n'ihe gbasara ọnụọgụgụ Igbo niile a ndepụtara, ọ ga-ewe gị sọsọ mkpụrụ ụbọchị 3 ịmụta ọnụọgụgụ Igbo site na nke mbụ ruo na nke ebe sọrọ ya bụrụ, maka na emere ya m n'ụzọ ọ ga-esi dị mfe dịkarịsịa mfe gị nwee mụta ya. Ọ bụ na ịbụ onye Igbo ka ị na-amụ bekee numbers in English, I want you also to learn ọnụọgụgụ in Igbo. Learning it will help you to balance the equation. Chetakwa na ịbụ onye Igbo, ọ ga-amasị m atatụkwa ji atatụ ede ka o wee dịrị onye iru ma dịrị onye azụ mma. Sụbakwa Igbo, Igbo amaka. Ekele m unu. Igbo makano ka ije ka ije ka ije ka ije ka ije n'ala Igbo. Chaya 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 oyo. Onye na-agba ife a ukwuru ego na paya paya chọbịa
Chavia, Chavia, Selem, Isike, Iselem, Isewem, Iselem.